ọnụ kwube ọnụ kwube aha oge ndị Igbo erugo ịmakwa n'oge ndị Igbo erugonu ogene ndị Igbo ahawa ịchaka egwu ndị Igbo ahawa ọnụ kwube ndị be anyị ndewo nọ. Ana m ekele mmadụ niile na-ege m ntị n'ụtụtụ a. Ọ bụ na Ọnụ Kwube TV ka ị na-alụ ọnụ anyị n'ụbọchị taa. Ngwa kesaa mgbasa ozi anyị ma sọskraịbụ kwanụ na YouTube chanel anyị. O wee bụrụ ya ndị Igbo, o nwere otu ihe gbagwojuru m anya sị ka m jụọ unu, maka na ndị Igbo tiri n'osi na ọ na-abụ ọkọkọwa anụmanụ ọ gaa n'osisi gakwochie ahụ ya, mana ọ bụ na ọ kakọwa mmadụ ọ gakwuru mmadụ ibe ya o wee kọọ ya ọkọ. O wee bụ na o nwere ihe na-agbagwoju m anya sị ka m jụọ unu n'ụtụtụ a, unu ka m mara, unu kọwagala m ka m mata, ka ọ bụ na ọkpụ isi amaghị isi akpụ, ka ọ bụ na agụba adịghị nkọ. Ọ bụ gịnị mere na mgbe ụfọdụ ọgbọ anyị ugbu a, ya bụ ndị Igbo enwere n'oge a, obere ihe eme obi a na-awụli ihe elu karịsịa ma ọ bụrụ na ndị gọọmenti eme ihe ya kwesịrị ime. Ọ dịzị ka ndị be anyị na-egbuchapụrụ onye ekwesịghị ime ihe o kwesịrị ime, maọbụ onye a na-eme ihe o kwesịrị ime, maọbụ onye amaghị ihe cha n'ime anyị na-egbuchaziri ya ka nwa bekee kpọrọ mediocrity. Ọ dịzị ka anyị na-egbuchapụziri ndị dị mediocre dịka nwa bekee na-asụ ya n'olu iti, ndị na-amaghị ihe. Ọ dịzị ka anyị na-emere ha mgbucha, ha metụ obere ihe anyị eto ha. O wee bụrụ ihe gbasara akwa mmiri Niger nke abụọ, nke nwa a na-akpọ second Niger Bridge. Obere ihe iburu second Niger Bridge, obere ihe iburu ya. Ụfọdụ ndị be anyị obi anyị a na-arụrụ anyị bridge, a na-arụrụ anyị akwa mmiri anyị ji agafe. Ọsọsọ unu na-agafe na akwa mmiri ahụ, ọ bụrụ sọsọ ndị Igbo na-agafe ebe ahụ, ndị ọzọ na-agafe. Ọ bụghị ihe ọma ka a na-emere anyị, ọ bụ ihe ndị kwesịrị ime ka a na-eme. Akwa mmiri Niger ahụ bụ Jonathan bụ onye malitere ya, dịka anyị si mara. Ọ bụ Jonathan onye malitere ya tupu ndị agbata n'ọchịchị. Ya bụ ọ dịzie ka ọ bụ ihe ọma ka a na-emere anyị. Ya bụ Jonathan bụ onye malitere ya tupu ndị a wee baa n'ọchịchị, wee na-emezi ya na-aga n'ihu. Mgbe ọbụla ha etete n'ụra asị ndị Igbo na-emekwara ndị Igbo ihe, ndị Igbo kwesịrị na-ekele ekele, ndị Igbo kwesịrị na-aracha ha ike maka a na-arụrụ ha akwa mmiri Niger nke abụọ. Ụfọdụ ndị be anyị ewebụkwana ihe a n'isi. Ebe ọbụla ị ga na soshal midia, ma na Twitter ma na Facebook, ha na-amachagharị Buhari emeela, onye nke a emeela, onye nke a emeela, onye nke ọzọ emeela. I jirila nwayọọ lezie anya na akwa mmiri Niger nke abụọ ahụ, ileziela ya anya nke ọma. Have you taken critical look at that second Niger Bridge? Legodo anya n'okpuru ya, o nwere ebe ụgbọ mmiri nwere ike gafee ebe ahụ? Mbanụ, ụgbọ mmiri nwere ike gafee ebe ahụ. Ship cannot pass there. Iji nwayọọ jiri ihe gbochicha ebe ụgbọ mmiri ga-esi wee na-agafe. Ọ bụ na-ekwu okwu gbasara ịgwọpe ebe ahụ, gwọpe ya dịka esi ekwu ya, ka ụgbọ mmiri nwee ike na-abịa Ọnịcha na-adụsa ngwa ahịa, enweghị ike gafee ebe ahụ. Lezie ya anya nke ọma. Lee ogori nke mbụ arụrụ anya, lee nke abụọ anya, ị ga-ahụ ihe m na-agwa gị. Mana ka anyị hapụgodi nke ahụ, nke were ya na nke mbụ ahụ, ọ na-abịa isi Ọnịcha Asaba na-agafeta na-abịa Ọnịcha, ị ga-anọchi ihe dị ka awa 4 maọbụ karịa n'ebe ahụ, n'ihi na ike agwụla nke ahụ, ọtụtụ ndị mmadụ na-agafe. Ka anyị na-egode anya, a sị na ị ga na-akwụ ụgwọ tupu ị gafee ebe na akwa mmiri nke abụọ a, nke ya na-akpọ toll gate, dịka polisi kwuo ya. A ga-edowe ya dịka toll gate, bata gị kwụ ụgwọ tupu gị gafee. Jụgodi m, gị bụ onye Igbo na-ege m ntị, olee ebe gọọmenti rụrụ ụgbọ akwa mmiri na Naịjirịa? Ya bụ federal gọọmenti etiti rụrụ, ndị Naịjirịa na-akwụ ụgwọ tupu ha gafee. Olee otu? Nwere ike gwa m otu? Ị nweghị ike ya, mana ị na-awụli elu, na-emela gị ihe ọma. Ị chọọ ka mụnwa soo gị na-ekele ha, ndị bụ azịza, dasị ndị bụ azịza na-emere m ihe ọma, rụọrọ m akwa mmiri. M ga na-ekele ha ekele. Ọ bụ nzuzu. Ọtụtụ ndị be anyị na-adịzi nzuzu ugbu a. A na-eche echiche, a na-ajụ ajụjụ,
ihe ọbụla ahụrụ eji obi ha niile tinye ebe ahụ wara m. Ọ bụ ihe a ka eji mara ndị Igbo. Ndị Igbo na-ajụ ajụjụ. Ndị Igbo, they are critical thinkers. Ha na-eche echiche, jụọ ajụjụ tupu ha eme ihe. Abụghị ndị dịka nwa bekee si kpọọ ya, ndị obere ihe obi a na-alọ ha mmiri. Mgbe ụfọdụ ịhụ na ndị Igbo obi adịghị ha sị, ma ndị Igbo are not emotional people. Anyị na-eche echiche. Mana ọgba anyị ugbu a na-adịzi ihe nwa bekee kpọrọ too emotional. Anyị na-ebugoro ụzọ dị emotional tupu anyị abịazie chewezi echiche n'ikpeazụ. Ọ dị njọ. Ị kwesịrị iche echiche tupu ị na-eme ihe ọ bụla ị na-eme. Ugbu a ka m gwa gị, ntụpere gị azụ n'ihi na esi m olu. Ka m gwa gị ihe na-eme. Isi na Nasarawa na-aga Benue, enwere akwa mmiri. O so na nke akwa mmiri ahụ na nke akwa mmiri Niger nke a na-arụkọ ha abụọ. Nke a bụ Jonathan bụ onye malitere ha abụọ n'otu mgbe. Mana ọ ebu ụzọ malite ịrụ nke ahụ tupu akwa mmiri Niger nke abụọ. Mana ọ dị ka ebinyechara aka na ha abụọ n'otu mere ọchịchị Jonathan. Ọ bụ ihe m chọrọ ịkọwa. Ọ bụ ọchịchị Jonathan ka a haziri ha abụọ. Arụchawala nke ahụ. Onweghị ihu ka esi rụọ ha abụọ. Onweghị nke a sịrị na a ga na ndị mmadụ ga na-akwụ ụgwọ tupu ha gafee nke ahụ. Emeghị ya eme. A rụrụ nke ahụ kpọkpọrọkpọ. Ejikwa ndị mmadụ na-ekwudo okwu maka ya n'ihi na ọ bụ ihe gọọmenti kwesịrị ime. Enwebe ụbọchị ị nụrụ ị na-anụ na akwa mmiri dị na Nasarawa esi eje Benue, ndị arụkwala ya. Naanị nke onye ọbụla na-etinye ọnụ bụ nke nọ na Niger. Nke na-eme na-agafe esi ya Delta na-agafe na bịa Anambra. Nke a ka onye ọbụla tiri ọnụ. Ka a na-agwakwanụ ndị Igbo na-emere ndị Igbo ihe ọma. Ndị Igbo na-aṅụrịkwanụ na a na-emere ha ihe ọma. Ụfọdụ n'ime anyị jiri ajụ gwọọ ajụ bụ n'isi, bụkwana ya bụ akụkọ n'isi na a na-emere ha ihe ọma. Gịnị mere onye Igbo ga-eji na-akwụ ụgwọ tupu ya agafee? Gịnị mere onye Igbo ga-eji kwụọ ụgwọ tupu ya agafee na-aga bịa? A sị na ọ bụ afọ 30 ka a ga na-akwụ ụgwọ a. Kagodo afọ ole ka iji ugbu a? Gbakwunyegodi afọ 30 n'afọ eji ugbu a. Afọ 30, 30 years. Adịgodi ya n'afọ eji ugbu a. Gbakwunye ya n'afọ ị na ugbu a. Magoro ihe ga-eme next 30 years ị ga na-akwụ ụgwọ tupu ị gafee na-aga ebe gị. Olee ebe ọzọ na-eme ya na Nigeria? Mana ichere a na-emere gị ihe ọma. Ọ na-ewute m ọnọdụ ndị Igbo n'obodo a. Ọ na-agba anya mmiri nke ukwuu. Ọ na-ewutekwa m na ụfọdụ ibe anya na-eche echi, ụfọdụ anaghị ajụ ajụjụ. Obere ihe ha weliwe elu. Ihe a dị ka onye na-arụ ọrụ ugbo. Ọ ma na ọ bụ na ọ rụsị ọrụ ugbo, a ga-akwụ ya ụgwọ ọnwa. Ọkwa ya? Akwụọ ya ụgwọ. Ebe ọ bụ na a ga-akwụ ya ụgwọ ma ọ rụsị ọrụ. Gịnị mere ị ga-eji na-eto ya n'ụdị na o meela ihe mmadụ na-emebeghị mbụ? Ọ bụ ya. I were mmadụ n'ọrụ ka ọ na-arụrụ gị ọrụ ka onye ọrụ bekee. Ịrụsị ọrụ, a ga-akwụ gị ụgwọ ọnwa. Ọkwa ya? Gịnị mere a ga-eji na-eto gị n'ụdị na ị mere mmadụ ihe n'efu? Ọ bụ ego a na-atụ n'ụtụ ka gọọmenti ji arụ ihe dị iche iche. Your tax, ego si na mineral resources dị n'obodo, mmanụ ma ihe ndị ọzọ dịgasị iche, akụrụngwa dị iche iche dị n'obodo. Ọ bụ ya ka gọọmenti ji arụ ọrụ. Ọkwa ya? Ọ bụgodị na gọọmenti agabite ego n'ebe ọzọ, ọ bụ gị ga-akwụ ya. Ọ bụghị onye ahụ bitere gị, ọ bụ aha gọọmenti ka eji biri ya bụ ego. Ọ bụ gị nwa n'otu ụzọ n'ụzọ ọzọ ga-akwụ ụgwọ gọọmenti biri. Gịnị mere ị ga-eji na-enwe obi ụtọ na-awụli elu na gọọmenti mere ihe ndị ha kwesịrị ime? Dịka akwa mmiri Niger, ọ bụghị naanị na gọọmenti kwesịrị ime ya, ha mesịrị ya ewetaghị ego ga-ezu ya. Ha mere ya n'ụdị a ga na-anara ndị mmadụ ego wee na-agafe. Ya bụ ọkwa anyị nwagara ka atụ ego eji rụọ akwa mmiri ahụ. Gịnị mere iji na-awụli elu ịbụ onye Igbo? Chee eche. Ọ na-ewute m. Ọnụ kwube agaghị ezo ọnụ n'ụdị okwu a na-asị na mba ọ gbasara m n'ihi na m ga na-agafekwa ebe ahụ ana-ama ego. Ọ jọgburu udele na njọ ma sigbo nkapị n'isi na ụfọdụ ndị be anyị na-eche eche. Ọ bụ ndị be anyị ibu ya n'isi. Second Niger Bridge, Buhari emera. Ime gburu onwe gị. O mere na-akpasara m iwe, achọghị m ịkọ mmadụ ọnụ. Ngwa ihe mere bụ subscribe godi ngwa share godi ha ya gaa n'ihu ka m kwụsịgodi ebe a.
maka ọ bụrụ na na-ekwu ka o si dị m n'obi na-ekwu ka o si dị m n'obi m ga-ekwu ihe ụgbọelu ga-anụ ya osi n'elu daa n'ala. Nna gwa gị eziokwu. Ndị Igbo biko ka anyị jiri uche anyị na-eme ihe, ka anyị na-eche echiche, ka ọ ghara ịbụ obere ihe anyị lụrụ anyị amabụrụ ya ya na-emere anyị ihe. Ma onye na-emere gị ihe ọma o ihe ọma ka a na-emere gị, ọ bụ ihe ọjọọ ka a na-eme gị. Achọghị m ikwu okwu gbasara okpuru akwa mmiri ahụ. O nwere ụgbọ mmiri ga-agafe ebe ahụ. Ụgbọ mmiri ga-agafe ebe ahụ. Ndị a na-arụpịa ndị be a na-arụka ndị be anyị ma ndị be anyị na-eche eche nrụka ka a na-arụka anyị ha. Ị na-awụli elu, biko kwụsị ha, ọ na-ewute m. Ọ bụ ndị be anyị bịa n'isi na-efegharị ebe niile na-emere anyị ihe ọma, ihe ga-akwụ ụgwọ ya. Ụfọdụ jiri isi gị na-eme ihe. Akwa mmiri dị iche iche gọọmenti na-arụ dị n'ebe dị iche iche. Gịnị mere na gọọmenti a na-ana ndị mmadụ ego tupu ha agafee? Gị mere o ji bụrụ nke Igbo nke a na-arụ ugbu a ka a ga-abịa ana gị ego tupu gị agafee? Chee echiche. Ngwa ka m kwụsị ebe a. Ebe onye dara ka chi ya kwaturu ya. Ngwa ya gazie. Ọ bụ Ọnụkwube TV. Subscribe or share ya. Ya ga n'ihu. Daalụ. Ọnụkwube, aha.